Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ kwuru na ọ bụrụ na ọkpụkpụ dị n'ofe ụgụ edeghị, mgbe etinyere ya n'ofe onugbu ọ ga-ede. Ya bụ ekwe n'ụta ekwere. Mgbe ihe akụkọ a mere, iji ngaji eri nri ezughị ọha ọnụ. Ọ bụ ndị na-eme bekee dịka ndị nkụzi, ndị dọkịnta, ndị lọya na ndị injinia na ndị ọzọ nwere agba na-enwe efere na ngaji n'ụlọ ha. Akụbụzọ nwere ihe ndị a, ma ọ na-ejikarị ọkụ na ọkwa eri nri. Ọ bụ na ọkụ ka a na-etinyere ya ụtara na ofe na erimeri ndị ọzọ. Okwu ose ka ọ na-eji ata abacha ka o so wee tụ ya ọnụ, n'ihi na akwụkwọ nri na-aka na ọkụ egburu ya. Akụbụzọ nwere ike jiri ngaji malite iri nri, ma mgbe nri ahụ tọwara ya nnukwu ụtọ, tụmadị ọ bụrụ nri o sefuru, o were aka wee na-eri ya, n'ihi na o kwenyere na ọ na-atọkarị ụtọ iji aka eri erimeri ụfọdụ karịa ngaji. Otu ụbọchị, nna Chinedu bịara na be ya ịhụ ya, wee hụ ya ka o ji ngaji malite ịta abacha. O mesịa were aka wee na-aracha ọkwa ahụ. Nna Chinedu wee sị Akụbụzọ, onye jiri ngaji richaa nri were aka rachaa ọkwa mesiri oyibo mee Igbo. Akụbụzọ asaa ya na ọ bụ ndị ọgbakarịrị ndị nwe egwu na-eme bekee karịa ndị bekee n'onwe ha. Mgbe ngaji adịghị, ọ bụ na mmadụ anaghị eri nri? Olee ngaji mara mma karịa mkpịsị aka? N'ezie, ana m eme bekee na-eme Igbo, n'ihi na ọ kwasịrị ụmụ ya ha tụrụ ji, ha tụrụ mgbọrọgwụ, ka ọ ga-abụ onye nwe ji gwuru ji ya ka ha tawa mgbọrọgwụ. Ihere anaghị eme m maka na m na-eme Igbo, tụmadị n'ebe ihe oriri dị. Gbania na-esonyere m n'ihu akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Ndewonu, ka o mesịa.